Aha m bụ Emmanuel Osigwe na-agba bọọlụ. Agbara m Rangers International Football Club of Enugu, gbakwa Nigerian Green Eagles, 1980 Nations Cup, 1980 Moscow Olympics, 1982 Nations Cup in Libya. So agbata m aka na Green Eagles, gbata aka na Nigeria. Awụ m onye Umudim na ọnụ Mezalo Owerri na Ehime Mba no local government. Ebe anọkwa no mmụọ m eto na ala Aba. So ebido m na nwatakịrị gbawa bọọlụ. Ama m otu nna m na-esi apịa m ma m ga-ịgba bọọlụ. Mgbacha bọọlụ lọta ma dịrị ready ịnara ụtarị. Ọ ya kwana osi agmasị na akara aka Chineke nyere m ịgba bọọlụ. Agbara m ya gbaruo na primary school. Ihe na-akpọ m na mgbe ahụ skipper. Ihe aka m gbagidere gbaruo na secondary school till ma pụtazie from secondary school. Na-agbakwa bọọlụ na-aga tupu m agbaruo ya na professional stage ya ịgbara Nigeria, gbara Rangers. Agara m primary school first of all kembo mgbe nọ na Aba maga primary school na Our Lady of Lourdes nọ na Danfodio Bayeche Road na Aba. Then mgbe papa m kpọlatara m ụlọ sị na nna agba oke bọọlụ, ma bịazie na ụlọ anyị ebe a bịa na St. Patrick's primary school. Ebe ahụ ka anyị nọrọ gbaa ya gbachaa ya laghachikwa Aba. Ya wona mkpọnata ka e wee gwọta gara bọọlụ. Ka e wee gwọ m ara bọọlụ. Ara ekwe na-aga ala. Mụ na ya na-alụ. Ya na-achụ m, ma na-achụkwanụ bọọlụ. Anọtụ m Lagos wee bịa banye polisi. Anọ na polisi postu m Ibadan. Anọ m ara ịtọ ka nọ. Onye isi anyị na polisi a na-akpọ Mr. Elumelu wee kpọọ m na ụtụtụ ma ọzọ si kpọọ m ka m jewe m na-aga m sị onye makwa nke m mere. Onye isi na-akpọ m ya kpọọ m ya sị m ma m si asa ọ sị m na akara aka m nọ na bọọlụ wee direct m sị m gaa na nke enyi ya nwoke National Bank of Nigeria na Lagos. Mgbe ahụ nwere club team ka bank na-agba bọọlụ, so ma agazie ebe ahụ ka nzizi gbawaziere ndị pụọ na polisi gbawara ndị National Bank, site na National Bank gbara ndị ACB, site na ACB gazie Raka Rovers of Kano. From Raka Rovers ka anyị na ndị Rangers gbara league match na stadium nọ na Kano. Ka ha hụzi ka nsiri gbaa, Christian wee sị di iwe onye Igbo ma abịa ebe a bịa wee na-enye anyị nsogbu, ihe esi anyị wee nawa. So immediately ha lawara mesowekwa ha azọ ka nsi wee bata Rangers. 1979 ka m banye Rangers, banyeziekwe Green Eagles 1980. Abara m na Rangers wee fụsị na ugbu a na-abịago m na challenge wee kwụrụkwanụ wee kọnka, because enwere m ofu ihe Chineke nyere m wo shooting ability. Enwere m good shot. Ọ ya ka na-esoko nkwọdechara shot m gbara na Leningrad Moscow Olympics wee gụọ ya intercontinental ballistic missile. Oh yes, ọ shot m gbara n'ụkwụ ihe chọpụtara oyibo ahụ nọ na-esoko nkwọ. Ihe nọ na Rangers wụ mmụọ onye Igbo jiri gaa agha. Ihe mere ndị mmadụ jiri mara Rangers onye ndị Igbo ka emeriri anyị n'agha ya pụta wụ na Rangers wụ ugegbe ndị Igbo jiri bata Nigeria. Ịhụ mgbe Jerry Enyeazụ ha fọmụrụ Rangers, nye ọbụla na-asụ Igbo, mishi Delta State, mishi Benue, ebe ọbụla ishi na-asụ Igbo, ọwụ ubi ahụ ka ejiri fọmụ Rangers. Ọ ga-ekwe nghọta na onye mbụ goalkeeper Rangers wụ Israel Okosieme.
all from Edo State, but all Igbo, all from Ekaibo. So spirit we are here jikọtara ndị Igbo, and mgbe agha bere Rangers ka ejiri mana na ndị Igbo ka dịkwa ndụ. Abịa yiri white and white aba n'ime field, a na-eti nzogbu. The Igbo man never die. Oya ka ejiri banye n'obi ma ndị Hausa ma ndị Yoruba ka ha wee marasị ndị a nwekwa onwe ihe ji ha. So all spirit of Rangers, spirit of onye Igbo, ma ndị nke nwụrụ anwụ n'ihu agha sokwu wee were Rangers wee kpọpụta ndị Igbo. Ya mere mgbe anyị na-agba Rangers, obi niile we obi Igbo nọ na Rangers were ejide. So ọ dịkwara ọkwa n'ihe na-adịghị mma na ofu ndị bịara kọrọ Rangers ya wuruzie nke ha mekwanụ Rangers ji na-ada, maka achọghị ịma ebe isi ị na-asụkwa Igbo. And ụmụ okorobịa ndị nọ mgbe ahụ like Dominic Nwobodo na-ese ufele ha ihe awụcha ndị isi na-agha pụta a na-ekwu a na-eme aja achọ dị mma ka achọta ihe ha ga-eri. Ọ ya wụ ihe wee jiri fọm Rangers 1970. Rangers mere ndị Igbo bịaghachi to Nigeria, ndị Nigeria wee nabata anyị. Ọ bụrụ na ọwụghị bọọlụ, ọ bụrụ na ọwụghị Rangers, ọ ga-ewe nye Igbo ọtụtụ afọ ka ndị Nigeria wee mata na anyị ka nwekwara ihe anyị ga-emenwu. Mana Rangers ya wụ ihe mere no. So anyị na-aga nga ahụ, anyị na-agba ma iwe onye IICC, ma iwe onye stationery stores, anyị na-agbatu anyị na-eti enyi mba enyi ka anyị nwekwara ebe anyị ga-eweli aka elu asị na anyị emetego ọfụma. Mgbe m bata Rangers, Christian Chukwu na ya, Emmanuel Okala na ya, Aloysius Atuegbo na ya, Christian Mmadụ na ya, Chimezie Ngadi, Gidi Babuchi ha, Stanley Okoronkwo ha, ọtụtụ ndị anọchi ya. Mgbe ha na ihe mere Rangers wụ Rangers ha hụghị ka nọrọ na school na-agbata bọọlụ, ha kpọbata ị na-agba na school ị na-agbakwara ha. So ndị nke pụrụ ayụzo gba na-apụ mgbe anyị nwa ga-abanye ga-ama dị ihe dị iche n'ime ya. Ma Mike Ogbuodudu ha, Darkness Igwe Obi, Amechi Igwe Obi, kedu nke na-agbara rifle back, Bodman, Kenneth Bodman. Igwe Jenga.